Ha Chineke alụ. Nwaanyị a wee kwugharịgide 3 months o kwere ka ya bata. Nwaanyị a wee si oke n'ebe ị chọrọzi. Ndị a chọrọ ka ya palụ ngwongwo ya o. Ka ya palụ ngwongwo ya. Papa ya atago. Nwaanyị a wee paba ngwongwo ya wee tibe na moto. Nwoke ebido si ya gịnị na o nwere ebe ọ pụ ya eje. Ya kedu nke dị n'afọ ya? Kedu onye gwara ya na ọnya nwe? Kedu nke dị n'afa gị? Onye gwara gị na ọ gị nwe? Wee bidokwa babalụ nwaanyị mba o. Nwaanyị a wee tie nne. Ndị mmadụ wee sị anya jee kokpelu ụmụ nwaanyị obodo afọ. O wee gbapụ wee jee kpelu ụmụ nwaanyị obodo afọ. Nwaanyị a wee mepee ọnụ ụmụ nwaanyị vọkatị ya asọ si kedu ụdị ihe bụ ihe a. Nya agwagideli okwu maka na asị ụmụ nwaanyị akpọgodili omebe isi ya gegege. Ọ sị m nne. A na abụọ wee kwusie mgbe o ji wee bịa. Nwaanyị wee kwube na ọ na-akụ ya iwe n'ikpu na ngada ya niile. Ewesị nwaanyị ameghenete ọwụ na apa ibe ya kụrụ ya akụ. Ụfọdụ chekwe n'oru kafa gbatalụ si na nwaanyị kafa na-anụ. Aka na-ekwu nwoke a wee si na ya jidelu ya na nwoke. Ewesị ya biko kedu bọsị ijide ya na nwoke? Ọkwa onye obodo a bụ onye afọ ijide ya na ya na-abụ. Ọ si ụmụ nwaanyị wesị ya kpafịa ka anyị zie ndị polisi anyị ka eje kpụta ya ka ọ bịa kwuo bọsị ijidelu ya na nwaanyị a. Ka anyị wee malụ na nwaanyị alụla na pụ ezienu. Nwoke ekwunwuro kpọọ ofu onye afọ ijidelugo onye na ya na-abụ maka na ọ na-abụ unu megbuwe ụmụ nwaanyị. Unu asị na a na-akwụgharị ijide ya na nwoke ijide ya na onye nna ịmalụ onye ijide ya na ya kpọọ onye afa ka eje dutie ka ọ gbalụ gị witness. O nwere onye nwoke kpọnwụrụ afa. Ewe kpekete ikpe wee jezie wee yaba nwaanyị biko sị ya ngwa gị gbaghara. Nwaanyị sị ya na ya chọzi n'ihe eji ezi wee chọ na ọ chụpụrụ ya afọ 3 months maka na onwego nwaanyị ọ tụbara ime ọ chọrọ ịnụ. Wee chọ ka ọ chụpụzi anya ka o were ihe niile nya golu wee kpọta nwaanyị ọzọ wee nụba. N'ihe ekwego na ya chọzi na ya ga-apụ ma ya chọọ ịpa ngwongwo ya. Dị manụ wee sị na ngwongwo nya golu n'afọ ya. Ụmụnne nwaanyị wee sị ya zụka anyị akaụntụ gị ebe isi wee godo stens. Ọ sị na nwaanyị nyere ego mana ọ na-afịa ka ego rie na ọnya nwa bụ di ụlọ na ọnya nwa na-anụ ya. Ụmụ nwaanyị a wee kwụọ na line wee gbede wee welu moto wee paa ire niile nwaanyị a nwe wee je dọbalụ nwaanyị ọsọ nwa ya. Wee sị ya na ọ ga-abịa ka echenji all those things tava this woman. Ụna ama ihe this man me. Oluo n'abalị o wee je weta moto wee je paa ihe anwa niile ụmụ nwaanyị a dọba. Nwaanyị wee mara ihe na-emenụ wee gbafta wee zọbanụ si anyị arapụrụ ya ngwongwo ya na adị ya nwaanyị. Ọkpụkpụolụwa na abọtị na moto kpụrụ ha niile na steshọn je kpọchie nwaanyị na adị ya nwaanyị na ngwongwo niile o nwere. Chi ụtụtụ wee fọ ụmụ nwaanyị ndị Igbo wee ghọm wee nụ n'ife menụ fancha niile wee kwụọ na line ịfọrọ ka ha na-aga wee jebe polis steshọn wee to polis steshọn niile si na akpọfụtara dis woman na o nwere ebe fa na-eje n'ikpe edo n'aka ha na nwoke enwere right. DPO wee ka ya eme nke ndị si ha ngwa release edu woman release nwa ya si na ngwongwo niile ga-ada ebe. Ụmụnne nwaanyị a si na o nwere ebe fa na-eje ma epupụtaghị ngwongwo niile maka na ha trọsụrụ polisi. A na-eme anaba eme kọl. Ihe na-agwa gị bụ ụmụnne nwaanyị ma ndị mụrụ kọmishọna ma ndị mụrụ lọya ma ndị ihe niile onye ọbụla na-akpọ nwa ya na-asị na nnekwu ihe na-emenụ. Wee release nwaanyị a release ngwongwo ya. Ụmụnne nwaanyị a wee buru destin wee je dọbakwa na lọka ha o. Nwaanyị a wee sị na ya da anọzi. Wee jụba nwoke wee sị ihe na-atọ ọnụnwa fọlụnụ kedu ebe ọ dasị na wibaro dị ya na o nwekwara ihe ndị ọzọ na-apasịalụ ngwongwo. Ihe niile dubu nwoke bụ gabeji. Ụna afọlụ ụdị alụlụ a na ụmụ nwoke ụfọdụ dọ. Alụ na-eme si na ọmariji. Nwaanyị ka ị nọtalụ nọ di ya na n'isi ihe ogote na owele afa gị go owebụlụ sọsọ na o ji afịa wee go ofu ihe iwe weli ya sị excuse maka na ịtụbago nwaanyị ọzọ ime. Ụmụnne nwaanyị wee sị jee ka ịkpọta nwaanyị tụbala ime ka ị bịa nụọ ka anyị malụ ma ị ga-anụ ya n'okpokolo ụlọ maka na ihe niile nwaanyị a golu ka ịchọ ka ịchụpụ gị a ka ị wee nalị ya. Chee ka ngwa gị ọ bụgodo ụlọ ụmụ nwaanyị anụ nwa agbatara ọ bụ na nwoke chụpụ nwaanyị a ana ịzọdolo ọkpa ya akụtughị wonde. Ịgbara ana ịzọdolo ọkpa ịgbara ịgakọta wonde gị dachi ụzọ asị na ịdagbili na gota. O nwere alụ mmadụ ga-abụ ome ndị dị ndụ agbataghị ọsọ enyemaka ihe afụrụ anya agbata ọsọ.
imegbusie nwaanyị a gbado ya aka na abọ chụpụ gị ya maka na ọ sị gị na ị nwere nne na ị nwere na ụmụ nwaanyị ndị nne Igbo wee sị na fa emego gị na fa adopt go this woman na fa adopt gị. Oh yes, na ọfa nwa mụziri ya nwoke wee na-akwagharị wee jee na-ayọ biko ofe ihe ọmara adatị na ụmụ nwaanyị ma ihe ha bụ elughelu ya fame gị ihe imela ọsọ. Kọmishọna of polisi na bụ ihe jizi this case with ụmụ nwaanyị ndị nne Igbo nwoke wee na-ayọchi eke setụlụ ọchịrafọrọ ya nwunye ka aje nụbakwa nwaanyị asị na ya da anụzi nwatakịrị mmadụ na-agba mbọ mee ego odogwu gonye gị moto frizi ịtọ kedu ihe o nwere fanụ na ibie oto oke afọ everything wee wụrụ so na o ji afịa wee go ofu ihe na ndụ ya niile na mbọ niile ọ na-agba o wee toghị afọ. Amara m ife a ga-akpọ gị mana ị lụrụ anafu eze enu wee zuzuru wee jee gbaa ụmụ nwaanyị niile akwụkwọ wee gbaa ha akwụkwọ na kọt. Ụmụ nwaanyị wee kwado n'ụbọchị a ga-eje kọt agbam ole ha do ya ịbata ịma mfụdo ụzọ na kọt ayọkwa ha biko si ha biko ha ncha niile so na wee bịa n'ọnwa obele bịalụnụ afụrụ ụzọ nwoke enunwe emela ọsọ ịbịarazi kọt kedu ife ijire bịa kọt ka ị bịa kwuo amamife ị ga-ekwu ma ị bịa ife ị ga-emepe ọnụ kwuo ma ị bịa bụ na sinsi ịnụba nwaanyị ahụ na ihe niile ọ zụtara na ndụ ya awa afa gị ka o ji ego o wee were afọ ya wee golo ofu ebe ịtụwago nwaanyị ọzọ ime ya anụ o wee maa alụ. Anyway, ọ bụrụ nwaanyị niile ka eji agbọ ncha ọ bụrụ nwaanyị niile ka eji agwọ ji ọ bụrụ nwaanyị niile o nwere ụmụ nwaanyị ma their right o nwere ụmụ nwaanyị ma mgbe cross line o nwere ụmụ nwaanyị wumumu ya ha na-enunugheri si isi n'ọka osinye si ọkpa n'ọka osinye ngo izizi go ibụọ sọsọ mgbe ị lele nke izizi igolu na-agwaghị m bọsị afọ ka m ga-akwụsị igo anything n'afọ gị ana m apụ ala that day ka m kali abad. Oh yes, ịchọ kọt anyị apụọ ịchọ na ịchọrọzi we go onye ọbụla ejebela onwe a na-ede nkwugheri n'akwụkwọ ife ọbụla do gị mma ịda anya ka ilelie maka na afa gị ka eji ego iwe bụzala ọbịageri ka a ga-akpọnụ gị a na-emelụ nwoke ọ bụrụ ọzọ a na-emelụ nwaanyị nọ a na-emelụ nwoke ọ na-agba n'ukwu side chicken. Arizi ụmụ nwaanyị ndị nne Igbo I commend you people ife unu na-eme amaka ọ ga-adịla unu na mma daalụnụ fọ ịgbatalụ ụmụ nwaanyị ibu unu ọsọ enyemaka daalụnụ fọ ikpe kwụ ọtọ daalụnụ fọ ịjụ shon o nwere nne nwaanyị arọpụrụ ite ibie n'ọkụ ọ ga-adịla unu na mma Chukwu ga-edobe unu ogologo ndụ ise this lady na nwere nne mana kịta o nwelu nne more than 1000 people this woman na-agwụ abụrọkwa onye nne Igbo ụmụ nwaanyị ekwugo dat na ibili na nne Igbo n'ịma nyukene nwunye gị nsi n'isi olesi ma nwunye gị afọ na-eje ije ngọ na iji akwụrụ ọtọ ọnya bụ n'inye ọnya nsi n'isi marakwa na nwaanyị akwụgbala aka ya ọtọ na-agba mbọ ịma mmie onye ọdụrọ mma kwalụpụ a na-akọ ya eli daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.